N'ofu nwoke sị m na o nwere ife mee na ndụ ya chọọ ka nkọọ ka ndị mmadụ mara maka ya. Na o nwere ife a na-ekwu na marriage abịa sị gị ga-edowekwane secret gị gwasịa dị gị ife niile, mana ife ahụ a na-ekwu na ọ dọrọ mma. Na o nwere some secret ị kwesịrị idobele onwe gị, kwesịrị egwu ya mmadụ, ọsọkwa ya bụrụ di gị, ọsọkwa ya bụrụ nwa gị, na ọsọ ndị gị na fa na-abụọ mekọrọ ife anwa ndị kwesịrị ịnụ ya. Na ọ bụrụ na nwunye agwara ya this very secret now, na ya ma nọ na condition ya nọ na ya taa anụnwa, na ọnya ka a ji wee na-ekwu na ọ bụrụ secret niile ka ị kwesịrị ịgwa mmadụ. Na ya fụrụ nwa agbọghọbịa mara ezigbo mma, anwa anụnwa machiri ntị ya nekete nwa nke anya sị na nwa nke dịkwa ka mama ịnweta, mana na ya ga-eje na nwoke ka ya bụ na nwa atọpụrụ ma akwụrụ na-enwu chei ya wee jebe be nna ya wee robe nna ya wee sịfa na ya chọrọ ịnụ ya ka ya na ya na-abụọ yere ya. Papi ya wee sị ya na ọ bụrụ na ọ chọrọ ịnụ nwa ya na o nwee secret ya chọrọ ịgwụ ya, nke nụkwabugodo nke papi ya o, nke papi ya abụrụ dị dimented. Papi ya wee sị ya na nwa ya anụnwa na ife na ndị mmiri na-enyekwana ya nsogbu, mana ya emesighị ihe n'isi ya na o nwere ike inyezie nsogbu, na ọ ka ya gwa ya ka ọ malụ, maka na o nwere ka ọdụ ya dobelie such secret, ghọtago. Na ọ bụzikwa na ọ chọrọ ịga n'iru fine, ọ bụkwa na ọ chọrọ ịnụ ya fine, mana ya na-agwụ ya na-ekwu ya nkwa tata na ife ya mee n'isi ya na o nwere ike inye nsogbu, not just ka ọ malụ. Ya wee sie oke ya wee chebe ihe a chesie, ma still na ya chọrọ ịnụ the girl. Ya chọrọ ịnụ ya maka na papi ya gwara ya sị ya na ọkwa etu a ka o si eme mami ya, na bọsị ya fụrụ mami ya na papa mami ya gwara ya na ọnya ka ya ji wee chọọ igwe ya, and na papa mami ya gwara ya ife ya mere, and ife anwụ o mere na since afọ na nwunye nke enyebie nsogbu luo tata, na ọnya ka ya ji agwa ya na nwaanyị ama nye nsogbu. Ọkwana ya wee duru nwa wee nata fa wee bido ịmụ nwanụ, mụọ izizi mụọ ịbụọ mụọ ịtọ, mana nyanwa ya bụ nwoke mana ya toro ogologo nne, na nwaanyị anya na-agwa m ihe a na ọkwụrụ ọka ka ọ nya na-agwa ya okwu nye nenye anyị enu wele agwa ya. O welu ofu mbọsị ya wee maweli ọla afụ ya maweli ya dị ume anụbọlụ fana agbawe nụbọg na ọkụ ọfụfa na ya ga-asị kene na ya ghara eji ọnụ ya sị na nwunye etigburu ya, mana ya mana ya na ife mere. Iwe wee baa anya afọ, iwe wee na-ewie ya na-ede ife. Nwaanyị a bidozie na-agwa okwu anyhow, olukwepọsị ọzọ ya try kwe again wee fụ na nwaanyị akalịlị ya sọkwana ya. Mana the secret ya na-agwazi anyị maka ya bụ na mgbe afọ ya nụtasịrị nwaanyị ala ọvụ ka na-egbu ha ka mmanya, nwaanyị anụnwanya wee jụbịa ya wee sị ya na nnekwu ihe papi agwali ya, ọ sị ya n'eziokwu. O wee sị ya mana nyanwa nwee secret nke ya chọrọ egwu ya, na ife ya na-agwụ ya tata na ekwesịrị egwu ya mmadụ. O wee sị ya na ife afụ papi ya mee n'isi na o nwere n'ife ya na ya na-abụ meketelu n'ụwa ka ọ pịa anya azịza. Ọ sị ya nya nwakwana ya nwa na ọ pịara anya azịza na nsogbu ga-adịkwa. So back to kafa nụbazi n'ọgụ si na mbọsị nke ịbụ afọ ya try kwara ya wee malụ na nwaanyị akarịrị ya, si iwe wee baa anya afọ ya na-edi ife anya nwere ife a ga-eme ya dikete ihe a mba ya wee binitekwa ọgụ ọzọ. Yọtago kafa na-anya onyinyo si ọka ya ara gaba ọnụ ya wee tụtụkwu ya ọla ọzọ, si nwaanyị a wee bọlụ na mgbe ya na-agwa m ife a na ewetego azịza dobe n'ọkwa n'iwe ya wee tụtụrụ azịza ntapio wee tụrụ anya n'ala. Si ozugbo onye apịa nwaanyị azịza kpọọkị na ene ka akpata oyi na awụ na arụ niile si nwaanyị akpọ ka ịda na ana na-eru olu ka agwọ. Ya mara ife a ga-eme o, ya mara ife a ga-eme ya palị ya ụlọ ọgwụ. A na-etiri itie ọ na-akọghịli, na nwaanyị a na isi echigheta akwa so ọ na-akọghịli na ọkwa na-ala ala ka akọlụ nwunye o. Dọkịta wee nenegide nenesi wee sị ya na ihe anụ nwadịkwa spiritual na ya mọrọ na o nwere ife nyafụ na-eme nwunye, mana condition ya is getting worse. So ọkwana ya wee tie wee buru ya wee naba be nne ya wee naluo wee tikuo nne ya wee gbafta wee sị ya kedu ihe mere ya wee kọọ
sị nne ya bee ha wee na-akpụ ya sị ya nwa m why did you kedu ihe iji wee gwa di gị ha alụ sị papa ya oge ya nwoke na-eti alụ chọkwanye ozugbo oge ya nwoke sị ya ngwa ya patia ha wee buru ya wee jebe na be the person melie ihe ọ sị na o melie o jire ga-enye ya nsogbu ọkwanye ha wee jebe ebe afọ wee luo na nke nyanwụ dibịa wee luo wee dọbịa dibịa wee fụ ya wee tie wee sị this man n'imetego afụfụ ị ga-ata for the rest of your life nyapala anya n'aka niile dibịa wee sị ya ya ga-eme nke a ji wee bụrụ dibịa ma na-emebisigo ihe niile ọkwanye ya na ife nwunye nọ na nke nyanwụ dibịa bụ gịnị 2 months o wee nọsịa detina wee dị ya mma ya wee ji idutie dibịa wee sị ya na ihe a melu nwunye na ya nwago okie nke ya ji wee bụrụ mmadụ mana na ife a na-achọ ịgwụ ya kịta na nwunye ya adụgo oke mana ihe anụwaga na-eme once a year yes mana ụdị ọ ga-ejizi wee bịa ka ya marọ nọ ihe ọfụ owelu ya wee duru nwunye ya wee naba so na amalụ na ife na-eme nwaanyị a kịta bụ once a year dati na-abịa na ya na-regretzi ya wee na-asị kedu ife nwaanyị a ji wee gwa ya secret a maka na ọ bụrụ na nwaanyị a agwara ya this thing na o nwere ife ya emegide ka uche eluo n'ije were azịza pịawa nwaanyị ọkwa ifu gị na ya ka na-regret alụ echi niile and na ya ka na-ata nwunye ụta ihe o ji wee gwa anya and na nwunye na-regret kwa too maka na ihe ahụ na-awọ bịa mee ya mesịa ya na ọ na-awọ bịa na the first month ọ nara adị too much second month ka o ji adị too much and na ya nọkwara na ile ka ọ ga na-akụ ya ihe yọtago o mechakwa anya ọdụ mma ọ natakwa azụ to nọma ọkwa ifu gị ya na-ata afụfụ nje alụọ tata na ọ ka aja agwala ndị mmadụ na ọ bụrụ ihe niile ka a na-agwa mmadụ ihe ọbụla ịma ga-emetụta ndụ gị dobeli onwe gị n'eziokwu eziokwu na afọ dị gị n'anya ya gbọrọ na ịkụ ya azịza ya a result to this kind of thing ya che na ịkụ ya azịza ga-abụ just ịmagolu ihe ga-emie ihe ọ na-asọ ịmagolu na ya gbọrọ na ọdụ that's deep ọ na-afọ ya so nwanne m kedu ife ilo ọdụ ka secret niile ekwesịrị ịgwa ya mmadụ ka ọdụgụ ka onwelu nke kwesịrị ka edobie maka ndụ gị gwa anyị ife ilo na comment section ma nyekwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ